onye ajụrụzi ajụ a na-ajụrụ anyanwụ kedu ihe tupu ị na-ajụ na-ahụ ya na-ahụ ya n'anya gị biko nwere ọnụ biko ndị be anyị Okay, ekene m gị agwa m bụ ezigbo agwa m bụ ebe anyị na-akpọ ebe anyị gosi agwa nna m bụ Nnamdị agwa nna m bụ Mboka abụ m onye amụkwa adịbe Umueri ịbịa dịka iwe eji wee mara m ịbịa n'ebe nọ na Port Harcourt iwe eji wee mara m bụ odogwu na-epe mpe business in them, I'm into different business. I'm into interior decoration. I'm into computer accessories. So calling to anything building. Nanya biwe neme jumalo. Mana kepa zonwa. Na ano katala mo mekete. Wete na long work or jiwede. Non work with the idea of an anakatala, my home, and I want to buy it. Na lava, no one in the room, my way. Tomorrow, more development than the book. I look at one up there, I look at Alonso. Alonso, you ready buying and the book. What's no more, or put a number of the so, if we are more a quarter of weed, I knew where, so I'm a man or so, I'm a man or no. The man, about a living at then you also. Ebe ọbụla na-etela anya na mmadụ niile juru obodo ọbụla mmụka asị na ọmụka owe na manya gbara ọlị ọsọ mana ihe mere bụ na m ekere dị nkwadobe na mgbe m dị nkwadobe na m ga-eme ka waa mara ọ gara more than ọ dị o yitere ebe 2 years more than 2 years to 3 years before ndị mmadụ complain wee jee n'ụlọ enyebe nsogbu na ihe kwesịrị ịbịa mere iwe ma ndị kwesịrị ịbịa gụọ ji ma ndị kwesịrị ịbịa mee ekpere ma other things so ndezi ahụ dịka asị na mụ bụ ajọ mmadụ mana nke kasị nke nji wee kwete wee sị ka nnatawa bụ na-emeziri ọ dịka asị na ndị na-eme omenala na ndị na-eme ọdịnala Igbo na nwere ndị na-ekwu eziokwu so wee sị ka m nnata ka na mmadụ na-edozi obodo anyị aka ka anyị wee malịba anyị eme ka obodo wee dị mma ya ka nji wee nata wee mee ihe dị na ya so nke taa nịwa mụ na gị na-ekwu okwu taa nịwa mụwa bụ privilege aka ji ọrụ akpụ eke ọja anyị nke dị na amụkwa adịbe Umueri Nanya bụ ihe nọ ya taa nị ekenekwe ndị privilege aka ji ọgwọ igwe akpụ eke ọja anyị igwe hope na mma atabiri ile mkpere correct ya mo ye yeshie m ile m ntabiri etu m n'ebe ahụ ile m adịkwa dị ka ọ dị ka ikwu ọzọ privilege aka ji ọgwọ igwe akpụ eke ọja anyị iwe ọja anyị mile bụ na anyị rọ ihe ọbụla na-eme n'ụwa ahụ na nwere n'iwu bụ na anyị abụlike ji mee nwere ka ọnya ya bụ ọja anyị abụ sọsọ anya mpi ya bụ ntụta anya mpi maọbụ na mmadụ nwụziri anwụ ya bụ na ndị be anyị asị gị na ọya nyere na ọja anyị bụ na akpụ eke ka ọ dị a na-ekwu ụdị ahụ ndị jiri ana maka akpụ eke asị gị na ọja anyị bụ na akpụ eke amụkwa na anyere ijete na-ebukwa jete ebe ọ na-anyere ejiri ana maka akpụ eke asị gị na ọja anyị bụ na akpụ eke ka ọ dị ihe ji ọmali abụọ ọja anyị ndị nwanna akata nna gị ebe na-etubu bụ igwe ọja anyị ọ dịkwa mma ma mma aghachiete n'okwu ọja anyị n'okwu igwe sie ka anyị mara ebe ọ pụtara ma tupu ugbu a o nwere okwu ikwuru m chọrọ ka nghọta ka ndị na-ege anyị ntị mama ya nwetakwa nghọta n'ime maka na ọ bụrụ okwu ncheli na mmesi n'ọnụ gị ya anụ okwu ahụ bụ na isi na mba ahụ okwu ahụ kpọrọ gị ikwesịrọ ikwere ma gị ekwesịrọ si ma emesịrị iwe na-ekweta ma ihe ahụ mere gị iwe kweta ahụ bụ n'inele anya ọbụna ndị na-eme omenala a na-ekwuru ozi eziokwu kedu ibe ọ pụtara nke bụ eziokwu bụ na ịma na ndị be anyị si na mekanik
na-ekwere ozi anyị ma ndị bụ ndị ala ịbịa na obodo anyị ka m wele obodo anyị nwa bụ Umueri iji wee maatụ ịbịa na Umueri anyị nwa ndị bụ alụsị ma ndị na-ejela alụsị ozi normally ebe ndị bụ alụsị bụ ozi kaba na-ejela alụsị so ọ na-emezi ọ dịka ba jizi akaba na-edisaidi ibe ya eme na alụsị na ọ bụrụ ọzọ alụsị ya ekwu ibe ya emeli ya o nwere ibe dịka mebi na alụsị wala mmadụ n'aba onye abịa bịa na okwu alụsị na obi alụsị gọva na-ekwe n'ibe dị ya gwara ya n'aba ibe ụfọdụ ndị ya abịa gwa gị na tupu ha emele gị ibe dị ya kpọọla gị abụ ego ihe eji wee melibe enyi ma ọ bụ na ikwere ụwa jebe o nwere ụfọdụ ndị bụ na mmadụ ka m ji wee malị ka m ji wee jụta maka ndị gboo a sị na onye kwudele na ya kwudele ndị gboo ka m ji wee malị bụ na m pụtara ụwa na-agwa m na tupu mmadụ wee tụọ mmadụ alụsị na-ajụ ese mee ka ndị be ndị a bụ mmalị tupu mmadụ anwụ alụsị na-ajụ ese mee ka ndị be ndị a bụ mmalị mana nke kata nwa bụzi na adụmanụ na onye bụ alụsị bụ abịara na akwụ anya ụgwọ o jee bute alụsị jee chụọ mmadụ maọbụ akwụ anya ụgwọ ọ jee sị ebie mmadụ alụsị onye abụ anwa bute atụ ime ihe ndị kwesịrị ime mee ka ndị bebe malizie ozi ndị ekwesịrị ijidesi ikwe wee mee ihe so mbụsị ya ebe ndị abịa na-eme odo mmanya na o nwere ka ọ dị andị mmụọ abụ o nwere ebe njel bifo m wee kweta na na-agwa m sị na ihe mmụọ abụ ji wee si na ọmụmụ ka mmụ bịa ka njebeli ozi bụ ka nwee ike kwube eziokwu ka ndị mmadụ ghọta na onwe ndị na-aghọtazi ya na omenala bụ na ndị omenala mgbe gboo obibe ejiwe mara omenala bụ na ndị eziokwu mana nke ikpeazụ ọ dịzị ka asị na ndị na-eme omenala na-ekwuru ozi eziokwu o mekwuru dịka mmụrụ anyị na-ekwuru ozikwu eziokwu so wee kpọọ okwu ahụ sị m na m jee olu ebe ọ bụla nọ a na-ekpe ikpe na-eziri ezi mpụta nkwuo nke bụ eziokwu nkwụsị ya ngabala onwe m onye siza na ọdị amenemene ọ ji ọ bụrụ m okwuli ya na ọkọ gbọwa mgba m pụọ nụsa m ọgụ mana onye na mmụọ abụ ya nụwazụ na ọ bụrụ mụ na ya so n'ebe ahụ bụ ihe ndị nnesịrị anya ji wee kwetesị ka nnata ka anyị mebie maka na ọ nwere ibe eji asọ mmadụ anya o nwere ike na nnọrọ sọsọ mụ na ọ dị ma ọ bụ na nwere mmụọ na-ejele ozi enwere ike mbịa ka ikpe ahụ achụọlaba m ka egbu ma ọ dị ma nnakọta nwere ike na-agwa mmadụ okwu na-agwa nke bụ eziokwu ma na-atụrụ egwu maka mụ believe na o nwere mmadụ ya emewute m na o nwere mmụọ ọkwụ m na-achụ so n'ọnya bụ ihe dị na ya daalụ ihe njiwekwu ekwuru m na ka m nụrụ okwu ahụ n'ọnụ gị na ọ tụrụ m n'anya maka na ọ bụrụ ihe ntụrụ anya na mma n'ọnụ gị bụ na ndị omenala na-ekwuru eziokwu maka na oge izizi njiwa amalị gị bụ onye ụka ka mmalị gị dịka ya ma emesizie nnebezi anyị mere ka mgbe arọ na-atọ gara aga iwe amanyite dịka onye ya sị na ebuzi onye ilo ndị ụka ọ bụrụ ya ebe dịka arọ na-atọ gara aga iwe amanyite na-asịzi ọkwa ọzịkwa onye na-mmalị iwe si nwa obele wa ligolu dịka onye nya na ibe ọbụla bụ iji ụka dizi na ilo na nsọchi so ma nne n'anya okwu ifu gesịrị n'ibe dị iche n'iche banyere ndị na-eje ụka ibe na-egwu gị n'ibe ma nọ n'okwu eziokwu ma ọ bụrụ eziokwu ma awiwe dị ya ma na alavụ ndị be anyị alavụ kedu isi ka iji wee si na nke na ndị ụka na-ekwuru eziokwu ahụ na nyabụla ahụ na-ewu gị wee abazia ọ bụzialị nọ na ndị omenala na-ekwuru eziokwu ọ bụ nchọpụta ọvụ ọ bụ na ebe ma ndị be anyị si na ịmụta nwa ịmalive dị na mmụọ karịa eze oyibo ọ bụ na ilebazili n'ibe omenala wee chọpụta na eziokwu adịrị ya ịma na ụwa anyị nọ onye ọbụla nọ n'ụwa n'anya bụ ka ebe si abịa ịmalibe eziokwu dị ịmalibe eziokwu na-adịrọ mgbe gboo ka m si wee mara ndị omenala bụ ndị na-ekwu eziokwu maka na omenala na-egbu egbu ọ bụ na ikwuru eziokwu omenala na-egbu egbu mana nke ikpeazụ emesizila enwe ndị kpọbatara n'ụzọ omenala ma ọ bụrụ omenala ka a na-eme n'ihe a na-eme bụ omenelu
ọ dị ka ụfọdụ ya eje sị gị na onye abụ eje ebute ọgwụ dọwa na bie na-emeli ya ka nye na ya siri okwu ije jụọ onye abụ onye amasị gị na omenala ka ọ na-eme menwale omenala abụọ na-eme abụrụ ezigbo omenala obodo ya ka ọ na-eme. Nke izi amaala m na ọgwụ na alụsị abụrụ ogwu. Ụfọdụ ndị na-asị gị na ọgwụ abụrụ omenala Igbo mana ntụ ka ọgwụ bụ omenala, mana ọgwụ enwere ezigbo ọgwụ nwa ajọ ọgwụ ya ka ndị Igbo ji wee sị na ọbịalịba egbu ugwu onwe abụrụ ajọ ọgwụ. So ebe ọ bụ na-enwere ibe bụ ọbịalịba egbu ugwu onwe na ọ bụrụ ajọ ọgwụ ya bụ na enwere ibe bụ ọgwụ na ọgwụ dịbalị mgbe gboo, mana ọgwụ dịzi n'iche n'iche na ọ dịpendịrị nke onye na-agwọ. Nke ọzọ mmalị bụ na iweta ahịhịa, weta mgbọrọgwụ, weta ọsọ ọjị, weta ihe obibe na ibe na-abụ tinye ọ bụna ịgwọ ọgwụ. O nwere ike ọgwụ abụ ịgwụrụ abụrụ ọgwụ na-eji ọgwụ na onye abụọ na-alụ enyi ọgwụ abụ adị mma. O nwere ike ọ bụrụ nke onye isi na-awa tinye nye isi ya abụ adị mma. Ụdị akwụkwọ nwekwuru ahịhịa, o nwere ahịhịa mmalị na ahịhịa ahụ na-egbu egbu na-azọkwu azọ. Ahịhịa asị gị na ahịhịa ahụ iweta ya n'ihi eji ewe onye isi na-awa iweli ya gwụọ onye isi na-awa ọ dị mma, mana o nwere ibe ndị ihe etie gesi ewe gwụọ onye isi na-awa ọ dị mma. O nwekwara ahịhịa abụ dịsem ahịhịa abụ ihe eweta o nwere ibe ndị ihe etie gesi ya iweli ya nye mmadụ onye awụlie ya ọ nwụrụ. So na enwere eziokwu nwee ntụ na ọgwụ nwere nke bụ ezigbo ọgwụ nwa ajọ ọgwụ na onye maazị nke onye na-agwọ. Ọ dịghị nnọkọta ana m agwọrọ ọgwụ ma adịba ihe mma bụ na alụsị ka m na-ejele ozi nje sọsọ ọgwụ ya asị gị na m na-agwọ ọgwụ na kpata mgbọrọgwụ na akpa akwụkwọ nye mmadụ ọnwụọ na ebe onye agba na-alụ maọbụ onye isi na-awa. Ya bụ sọsọ ọgwụ mmalị ka esi eme ma abụrụ m dibịa ana m emere dibịa orogbu imebezie iwe amụtawa abụrụ eziokwu. Dibịa dị iche abụrụ eziokwu. Ị na-ekwu a n'ihe ọkịta nga anyị obu nye ma itela iwe ị ka bụ nwata na ya mgbe ihe eji eme ya 30 years 40 years ana m ekwuru nsị ịtọrọ atọ ma mba ụfọdụ n'ime be buolu gị ụzọ ụfọdụ n'ime be emewe 5 years ụfọdụ n'ime be emewe 5 years before nke wawa so n'ike abụ nwatakịrị bụ aka ji ọgwụ ozi ka m na-ejele mmụọ. Ọ dị iche na onye na-eme dibịa ịma na ụwa kata ahụ na nweziri ndị a na-amụ dibịa amụ mana mgbe gboo dibịa na-ama mmadụ ama asị na ndị a na dibịa dị na bewe ọma mmadụ anya bụ etolite na-eme dibịa. Ụfọdụ ndị bụ alụsị nke a ọ dị m ka nkalụ ka mụ na gị ya abụrụ m akwụkwọ ka m bịara abụrụ m akwụkwọ bikos na o nwere ụfọdụ ive ị na-ekwu na-abụrụ m ive ọvụ kedu nke bụ na-amụzi dibịa mụ ka mmadụ jee. Ụfọdụ ndị kata na-amụzi dibịa mụ ka asị na dibịa ego adịwo na dibịa. So ụfọdụ ndị na-eje na nke dibịa mụọ dibịa a na-ejezi agba ọsọ dibịa mụọ dibịa. Dibịa kụziele gị gwa gị ka esi agba aba ka esi emewa n'otu ịmụta ya jee emewe. Mana mgbe gboo ọ dịrị dị ahụ mgbe gboo ya mara a na-asị na dibịa na-ama mmadụ ama asị na onye na dibịa dị na bewe na nna nna ya mere dibịa nna nna ya mere dibịa na dibịa bụ nne ọ na ochie ya maọbụ na ndị ikwu nne ya na ba na-eme dibịa na dibịa bụ iwe mmalị ya onye abụọ na-eme dibịa. Mana nkịta azụ o nwere ndị na-abụ na onye ya nọkọta o jee mụwa dibịa ọ mụsịa dibịa ọsị gị na ogbu mmụọ dị adị akpọ uwe okwu na ọsị ya bịa mee dibịa ọ bịa mewe dibịa. Mana anyị masịrị nke bụ eziokwu. So iwe dị iche na onye ụdị a nnọkọta mma nọkọtara jee mewe dibịa ọsị amụwe ụlọ na mmụọ 100 years mmemere dibịa abụrụ my calling. Iwe nji wee bịa ozi m bịara bụ onye ibe na-esiri ike bịa onye akpọli ya jee na-aba agbalị aba jụọ ibe na-eme onye dị ụdị a kedu ibe ya eme ka o wee dị mma. Agbasị ya na-aba ọ bụrụ obi ịgba ya na-aba ibe na-abụ ma ibe na-atọ agbata obi ibe ahụ n'ibe bụ nsogbu onye abụ nwere. O nwere ndị ya agbata na-aba asụ aja edokwa echibe o nwere ya agbata na-aba asị ya na mmụọ dị bewe na-enye nsogbu ya jee na-ewe ka o jee mee ekpere ka ọ gwọọ ya ihe okwuo na ibe dị ya na o mee ya ọ dịrị ya mma ọ bịa nye ekene. So ihe nnọ bụ ije ozi anọrọ m ime dibịa abịara m ime dibịa ana m agbara aba ana m emere dibịa ibe na-eje bụ ozi na nkọwa onye bịa jụọ m nke na-amara ọ dị nwaanyị na-ekwu ebe ọnwụ ihe dị gbagoziri gị anya na omenala na ọdịnala Igbo ejụọ m nkọwalụ gị nke mma. So n'ọnya ana m emere dibịa dị iche aka ji ọgwụ alụsị dị iche. O nwere ndị bụ na wa na-eme dibịa ma wee bụrụ alụsị be na-ejere ụlọ alụsị ozi. O nwere ndị na-ejere alụsị ozi ma wa na-emere dibịa n'izile ndị bụ alụsị ndị bụ alụsị n'idikwuru ndị dibịa maka na na-abụ na wọk hand to hand. So onye bụ alụsị onye bụrụ mugu nke ọzọ abụrụ ba mgbada ọgwụ ya ka ọ bụrụ dị mugu na mgbada na-alụkọ mba ọ bụrụ ihe aja alụkọ bụ na onye bụ alụsị ka nọdụ without dibịa.
ụdị a nnọkọta nwa na ịbịa na obu alụsị ahụ so na nwere ibe ije mebi na-ebu nwa ada maọbụ na-ebu onye obodo ụdị ahụ alụsị m na-ejele ozi bụ alụsị obodo ka ọ bụ ụlọ alụsị onye ọbụla bụ onye ọbụla nwere ike ịbịa na-ebu ọ na-asọrọ mmadụ so ịbata na-ebu na-asị na nwere ibe ije la wee sị gị nga ije ka ije mee ekpere na alụsị ahụ njụa gị si ejusịa gị gwa kọchala m ka isi wee jebe agwụgasịrị gị ebe agwụgasịrị gị isi gị oke ngwa gị gote ọjị gote ụbụrụ ibe ndị eji eme ekpere imesi ekpere gawa o nwere ike apụta echi ọ bụ na ebe ahụ ikpere ekpere na ọlụ ọlụ gị ọlụ ahụ ịbịa mma sịrị maka na ịbịala ka nje mụ chetara na ịbịala nwanne nya maọbụ na ịbịala na abọdị arọ bịa mee ekpere na iwe ikwere nkwa bụ ọkụkụ maọbụ ewu maọbụ evi na mma agwa gị ngwa gị ichere isi na ebe ahụ imere na ọlụ ọlụ gị nje kpọta ndị aba onye aba abịa agba aba mma abụ ka ihe agbara aba nekwana onye dị ụdị adị abịala mbọchị abịa mee ekpere na ọsụkwa na ebe abụ ọ bịara mee ekpere n'ime oli enye kedu ibe o ya eme owe dị mma ọ bụ na anụ ka onye ahụ chọrọ igbu mma ahụ ihe agwa ya na iwe ya egbu bụ ewu maọbụ na ọkụkụ maọbụ na nya ga ọlị ọjị gwa ya na iwe nye ekene ọ bụrụ mụ ya ekwuli ya ọnụ ya mana ndị ụwa kịta azịnwezi ndị na-ekwuli alụsị ọnụ ya so that is why na m ji sị gị na onye bụ alụsị onwere ka ihe esi wee na-eme ma ịkpọ oriro dibịa maka na dibịa abịa gbaala gị aba ahụ ole esizi m igbu alụsị na-emekwu nwe ndị bụ alụsị na-emekwu dibịa na onwewe so onye abịazi weziela aka ya gbaa aba mana ọ dịrọ mma ọ ya aka mma na ịkpọtara ndị ọzọ agba onye abụ bịakwuru na-ewere anya ntị ya na-anụ ibe na-ekwu agbasi ebe mmụọ abụsị ka emelie ka ihe emelie ma ụdị na ngị nwa na-eji ndị dibịa alụ ọrụ dịka ndị dibịa dịka ndị na-aba abalị ndị na-aba abịa bụ dibịa bụ ọ dibịa na-aba aba and gị nwa na-agbarụ and ihe use as consultant kedu ka ihe eji eme oke ntụ ụwa bụ mba na-atụ bụ nke ndị ọbaba ahụ because ọ dị m ka bebe bụ hekọtazi nke ntụ ahụ anyị maara ndị bụ ndị ịma na ịnọrụ n'ibe na-eme ibe na-amata nwere ibe ya na-eji jebe 1 or 2 3 places ị na-enwe idea na-agwọta o nwere ibe mmadụ ya agwa gị maka na ndị be anyị si na dibịa na-agbalị gị abịa na-agba uche gị nya bụ ibe ndị be anyị si na dibịa na-agbalị gị abịa na-agba uche gị ije na kpọọ dibịa gbalị gị agbalị gị nke na-abụrụ ya iwere uche gị gba malị ahụ gwara gị abụrụ eziokwu na o nwere ibe m hụrụ n'okwu ahụ thank God nọ gị nwa ji aka gị wa tụọ inu ahụ ma ebuolu ụzọ kwuo na mpụ dị n'ibe omenala ahụ erike ma kịta na mgbe ọ dịka ihe na-ekwu bụ na mgbe mbụ bụba ji staịlụ jiri nwayọọ nwayọọ ma kịta bụ na be ekopụwo na ọ nwere ube because na dịka ka iji okwu na ndị be anyị si na dibịa na-agbalị gị aba which means na otewe aka ndị be anyị maali na ntụ na aghụghọ ka m gwazie gị nke bụ eziokwu ihe nji wesị ndị be anyị ji etu inu ahụ a ga-esi gị na dibịa na-agbalị gị aba na-agba uche gị mana a na-agba onye nwụrụ anwụ a na-agba onye nwụrụ anwụ ị mara na onye anwụrụwọ edoro gị anya na onye dị ụdị adụdị anwụrụwọ ijebe na nke dibịa na-amarọ na onye dibịa na-amarọ gị mbụ ma ọ mara nwanne gị onye abụ nwụrụ anwụ ọ bụ na abụ onye abụ okeke ọka abụ ilusi jụọ dibịa na ihe ji ọbịa bụ okeke ọka abụ ma ndụ ọ dịkwa dibịa bụ awụ aba gbawalị gị abụ ọ gbaa aba ọ ya agwa gị na onye a na-ekwu na ndụ ya dịrọ na ya na-abụrọ ndụ ya iwere uche gị mara na ibe adịbịa na-agba na onye amala iwe ọ na-eme nya bụ ihe na Baịbụl kwuru gị test every spirit then o nwere onye nke iyi eje onye aba awụ aba sị gị nọkwa okeke ọka abụ ka ị na-ekwu okwu nene na ndụ ya dị na ibe ya emebụ n'ihi egbuli ewu na-eje n'ebe dị ụdị maka ị gọọli ọjị na imesi obute ego ịma na onye ahụ abụrụ na ọ bụrụ ezigbo dibịa ịghọtawo na nya bụ na dibịa na-agbalị gị nke nwa na-agba uche gị o nwere ibe ndị iyi abụ na dibịa agwa gị iwere uche gị mana ihe onye a na-agwa gị bụ eziokwu nwa ibe ya agwa gị mana ntụ so na-akọwasị na ndị dibịa ntụ ahụ ndị ahụ na-aba ụwa ahụ na ọba akọrọpụziri ndị dibịa ndị ọzọ otu abụ na ọ na-echebedosi omani na ọbụzi ọrụ anyị nọkọta bụ onwe ndị a na-akpọzi ndị dibịa yawu ndị dibịa yawu bụ ndị bụ na ihe atọrọ bụ ihe ya eme ka ego bụ ndị na-eme advat eju na ịntanetị na-akọwa na-eme ihe niile bụ kọstọma ka a na-achọ ego ka a na-achọ onye ọbụla na-achọ mana most of dibịa ndị na-emegbu omenala na-eme ka o si wee kwesị a na-akpatakabara ego dịka ndị nke ndị na-achọ kọstọma na-eme ọcha achasị igbute ọchara achasị igbute ije na ezigbo dibịa ọgbalị gị aba ihe ama na dibịa agbalị gị aba ndị onwe ihe asị gị mee ije mee ya ihe na-abụghị sign na ebe agwara gị n'eziokwu ka ọ bụ and ọ bụ na dibịa asị gị kịta gị jee kedu ebe meji ya maatụ na
nke gbapụ ihe mgba n'aka debe ebe a na idebe ya ọ dịle gị mma iwe gbapụ ya wee debe ya n'ala o wee mesịa ọbụla ọ dịrọla gị mma ọ bụla ibulu onye ezigbo onye omenala ịgbapụ ihe ahụ debe ụdị ahụ dibịa wesi wee gwa gị emesie ihe ejekwe na-achị ya na dibịa ọzọ jee jụọ m ibe na dibịa na gwara gị debe ibe na-asị gị na imere ma ọ gakwara aga so n'ihe ọbụla dibịa gwara gị na eje cross check ya ihe a cross check ya na ọ nwere onye ụdị nwaanyị nọkọta nye abụghị m gwara gị na mba izi si gị na mekaniki ekwere ọzọ ama ndị bụ ndị ala so na kpọ ngị nwenye mmanụ onye a bụ onye ezigbo dibịa ma a na-agbara aba botu ma ndị nna nna anyị gba mgbe gboo achọ ịjụ ese mili emi a na-agbara aba na obi ibe ihe adreesị ya na nke onye dibịa nke ọjụsị ya ejụa na nke ejụa nke ma ị chọzịa ka a gbaa ya na obi nwere ya akpata dibịa ịtọ ma ịnọ ba nọlụ na line ba niile ya anọ mmenli ya nye ka ji alaik na ọ nwere abịghị achọ ịgba ịbịa gbaa ya n'ime alụsị maka dibịa ya bịara na agbalị gị aba n'ime alụsị na-atụ ntụ ọtọ ntụ na alụsị abụ alụsị abụ ejide ịkpọta dibịa sị ya bịa na okwu alụsị gị ọ bịa nọlụ na-egbu wee na-agba aba okwu nke alụsị abụ na-ekwere alụsị ejide so na dibịa ọbụla ịkpọrọ bịa n'ime alụsị ya bụ na o nwere ire ya asị gị bịa ka unu dị n'ime alụsị wee gbaa aba ahụ maka na dibịa ọbụla ịkpọtara bịa n'ime aba ya na-atụ egwu na mmụọ abụọ nọ na ọgba nke na-abụrụ ya mmụọ abụ ejide ya so n'ọnya bụ iwe dị na ya so na-ekwu na that system of ndị bụ alụsị na ndị dibịa na ndị dibịa dị ka mbụ na-enye aja ava ka mbụ bụ the black sheep ọ bụrụ ndị dibịa niile mba bụ the black sheep ebe ị na-ekwu a n'ọtụtụ na amarọzi ovu bụ ovu na so na mba bụzi kind of black sheep ọ nwere ndị bụ na na-enyezi ndị omenala n'ọdịnala Igbo aja ava ọ nwere ndị ha ziri under the umbrella of omenala wee na-eme alụ and ka ibe ji wakwụrụ kịta na nwere ọzọ onye nwere ike ịma nke bụ nke o nwere ndị anyị maara bụ ndị bụ o nwere ndị anyị nwa bụ ndị ọ bụla edeli ya n'iru ma ọ nwere signboard maka gị na mmadụ na-emekọ iwe na-ama mmadụ so mụ na dibịa niile nwaanyị emekọsiko mụ na dibịa nọ n'ọmabala ya ka m nwa amanye nwaanyị nọ na Umueri na enwesị ndị dibịa nọ n'okilikili Umueri dibịa na-abụ m ịtọ ma ị nọ gị na nwa mekọrọ iwe gị nwa ya ejizi aka gị mara onye nke ife ile na onye nke bụ iwe bụ na ọ gwara gị ahụ ma ọ gwa gị ebe ahụ ọ gwara gị na ọnya abụ ya ụdị m nwa na-enwere ọbụ mụ na ya na-emekọ mbụ ma nwere nke nsizi aka njezie kedụ ka m mee ụdị nwa ọ bụ na nwere nke ịmala na ụdị ahụ bụ na ịmala ma nwere ike bịa jụọ m kedụ ibe nwere ike ije jụ iwe dị ụdị a dị ụdị a kedụ dibịa ị direct ya m ndị klọb unu mba na dibịa ihe gbasara omenala a na-emere ya na ibe klọb ihe ịmala bụ ibe ya abịa ije inweta ebe ị chọrọ a na-emere ya na onye bụ onye klọb gị maọbụ na onye bụ onye no ọ bụrụ na iso na otu ndị nke ọcha si bute ọchazi si bute ahụ na ị direct ya m ndị unu na na-alụkọ enya bụ na isoro ma ọ bụzi ala ọbụrụ gị ka mmalị ọ bụzi ala ọbụrụ gị ka mmalị na onye mmalị bụ ndị otu ọ bụrụ na ọ bụrụ m ka ịmalị onye ndị ịmalị bụ ndị ọnwa ndị na-agbasa ọsọ abịa dibịa na onwe ndị na-agba ọsọ abịa na-akpọtara m akpọrọ gị akpọjele dibịa si ya na ihe dị ụdị a ka alụ ịrụbụ ihe ahụ nnekwu ọ bụziala owu onye ndị ahụ ka ndabagara n'aka ya ọ na-agabere ezi ebe a na-agabere ezi maka na ya bụ okwu m ahụ na ihe na-emezi n'ụwa kata bụ ego onye ọbụla bụ mkpi ya bụ ego o nwere ụzọ ndị na-eche ka ọcha acha tupu ya ma ọ chara ọsọ igbu so ibe ọ bụ n'ọdụ ụdị nha anị malụ n'ụdị akụjuadị kedu isi ibe ahụ bụ iwu gị n'ife gbasara ụka maka na mụ bụ director Center for Research Igbo History and Culture ma ngị nwa na-anọdị ya ọ nwere ịbụ resident pastor na that platform and okwu gị niile na nkụzi gị niile bụ na ndị ụka mere nke a ndị ụka mere nke a ndị ụka na-edisive mmadụ na-atụ ntụ kedụzi ebe ịmalị n'ụdị nga ka o ji wa dị daalụ ihe nji wee mụ na ndị ụka ji wee dịzie na nsochi bụ okwu ahụ gwara gị ndị izi na ihe m na like bụ ebe a na-ekwu eziokwu ndị nwa gwara gị na omenala na onwere ndị na-ekele mana na-eme omenala ma ọ bụrụ omenala ka ọ na-eme nke ndị ụka bụgodo na gwara gị na nke ụka bụ na nwere ndị oiche the foundation of ụka godo na Afrịka bụgodo ugwu ntụ yes because okizi bụ na mụ malụ na so ibe dịka mmụọ ka abịaga ibe dịka mmụọ isi na nke dibịa bụ n'ụfọdụ na nke mekaniki ekwerozi ma ndị bụ ndị ala mana nke ụka bụ ma niile
So you are the more pastor book I can case na most of Nande. Oh, no, can look at Yada no. Because I wasn't a more. Get to no. Ndo kana asị onye na ejele mozi maọbụ na alụsị na most of them no idol worshiping. Pana-akpịa idol, including you. Including Moa. Neck and William Julia. In a free stadium. Yeah, my interview, some interview again. Everybody more. I wish my interview again. So, Council Emale, Edrocoma were in Manamoko to Labelle. Council Emale, idol worshiping Boyan ever more. Other indigenous to his people. That is an idol worshiping. Ndocha weteloka. You had women and idol worshippers because it's not indigenous to them. That is why they call it idol worshiping. The same way, their own ways of worship is not indigenous to us. So to us, their own of idol. To them, our own of idol. I don't know if you are getting the point. I don't make it. Ibiana Oka. The ways of Ndocha worship Jesus. Abro is not indigenous. Abro so for that, it's not indigenous to us, and it's an idol worshiping. And to them, is an idol worshiping to them. But the thing is that they have the power to control our people or to deceive our people, to join them. Represent Kayan, so they live instead of anyone. Imewek Vasula, Imewen Kayan, I rapon Kayan, join Java, so live Mewenkebe. Not posing Kayan idol, which is not true. So, the Bayu Kosile matter that now, Chuko Kika Biama, Kelowa, Keslowanine, never their own, everybody, every tribe, and their own ways of worshipping. So somebody they are convinced here, they say that your own ways of worshipping is not right. Nagi Solum cannot care the right. Automatically the person is calling you a fool. And you are calling you that's your God, you create a fool. For leaving what he gave to you, that this is the way you used to worship us. It's not like worship Abrozia, no Kerapon Cow, John and then cause on. How can you prove Nankendi come here? Yes. Even my Bible now, what the leader that is all this now, even the one equivalent is in a Bible now, Bible line. A Bible line. Yes. But to point Wagabana Bible and to point Gami. Only Ukulmuna, Unkaluka Monagia, or Paul maybe Afro. Because in the fool or to TV Nano or Blizzard in Ania. Only love you Kuluakitan. Melmo way with a dictionary. Can check here. It's an idol beginning. Idol. An idol worshipper is someone who is worshipping a god that is not indigenous to his people. That is idol. On a dictionary, Maybe an dictionary. Each dictionary, I work that idol is someone who is worshipping a carved image or carved image or whatever. But the truth remains that now the same Gogulawa, someone who is worshipping a god that is not indigenous to his people is called what? I delegate the idol worship. No. You cannot talk about the dictionary, talk about the truth. Idol boy book. Yes. So no book is so open or baganya. No dictionary kai with Obron Watagi. Obron Watagi. No, because it's an English word. Yes. So Obno Baganya na Ibatu Biabu with dictionary. Draw dictionary can evil totally. And the kids will quiver. Never dictionary. This is Cambridge Dictionary. Cambridge University Dictionary. Odrom Kongwele or Brale Harvard Dictionary. I have BSc Engo. Never Bastal English, because this is English language and this is Cambridge. Says that
Idol is an object or picture that is worshipped. Anything bụ image bụ object bụ picture ma kpuliakpu ma eseli ese mmadụ wee na-evie ka ndị oyibo si n'ọnya bụ idol. Now ibe abụ dictionary kwuru ọ sịrọ ma ọ bụ na onye selie na ịmarị ama ịmarị ya ọ sịrọ ọ bụ na gị na onye abụ selie bụ owu onye obodo ọ sịrọ ma ọ bụ na onye abụ eseli na azụ abụ eseli bụ azụ ọmabala ma ọ bụ azụ Atlantic Ocean ma ọ bụ azụ Orange River dị na Tanzania, as long as ọ bụ na-eseli ese ma ọ bụ na-apịlị apị ma ọ bụ na-akpụli akpụ mmadụ wee na-evie Cambridge Dictionary si nọ ebe abụ bụ idol. Kedu ibe isi eweta nke nọ ka m si na nke ahụ ka m mesị mma nachite na ebe na ngwala gị maka nsigodo na nke egolo wee nye gị example. If we are to look at what the dictionary said, the man and the idol worshippers are the Christians because they are the one worshipping an image. Ka anyị rapụgodi nke Christian ka anyị negodi okwu idol. Ya ka m na-agwa gị idol. Now from a dictionary na icheke anyị bụrụ definition of angel. Definition gị nwanyela ka aka na-ekwu nke m nwanyela ịmara na-akpọ etymology. Mma try. Dictionary of the meaning of etymology. Etymology bụ ka ịmụta ka ibe okwu si ibe mgbọrọgwụ okwu ọbụla si the history of a word. That is etymology. When you go through etymology and the history behind that idol worshiping, that is when you get this definition I gave you before. You see, of no they have okwu. And now something like spoon. It's mukadive spoon. It's mukadive house. House be even and spoon bungajeji liver. Men will look up an etymology or one bagging at that word spoon, but French word. Cob, I wanna corrupt here, or will spoon. Something like that. It has nothing to do with the meaning. And Madiani Druibu, an etymologist. Madi Gugu de la Wahama etymology. A man oya have a brosi, no Joluna, Koyaguolo, no Ogami Wagami. Nabu no, they have to put Madame Mali. Even I am Imutaiva. No, I agụ English. Wagu Mienya. When we first degree, work secondary degree in English, to point out Yana Madi Yakaloka. So he has no carbon etymology. No, the normal like Igbo now. Igbo, blowing Igbo. And Igbo, Emma Wevob, Mamma Wevob. Ije no ka Oku Abuji we bido. The man will look Madi. This were what here. This were what here. They were dictionary as well for 1K. What here no normal Oku. Maneri the meaning into that Oku Awanya of no one goes to record to a linger. Oh, okay, because okay, take for instance now, the word idol were two meanings. Okay. One an idol, somebody in a release, in a admire or somebody like that. Is your idol. More idol can quiver. So now I general to those different meanings. A word can have 5, 6, 10 meanings. All we can meeting na biology. Or diche na meaning here na bakery. Or diche na meaning here na ndina akwa. Or diche na depending on the context and the subject under study, the same word can mean different things. Dozen among Gundinele bread. Abroirobo. Dozen for Ndina or Leme. So you can have two, but we don't need to be an expert. What we're talking about is the standard normal usage of a word. Because now even the Okuya is there, Makanobona Monagi, the etymology in Eku, Arivastalia, more about authority. And Odrom Kia, Odrom Maram, Kuana, Negro, no, not try. So I'm remember like yes, you are bad at discussion of etymology and things like that. I rap even I Beleka. I feel more about authority in Yangi one Raja.
tipụtara aja na ya ma mụ bụ ikwuru ma mụ bụ ọtọriti na ya eso na ibu ya na ọ nwere ibe mụ na gị eze ekwu okwu so ihe ya eme bụ anyị rapụ okwu etimọlọji mụ na gị akpa alụ ụdị na mụ na gị ọ bụrụ anyị arapụ English anyị wele Igbo ka anyị rapụ English ka anyị wele Igbo wee na-ekwu ka anyị wee jere ya aba okwu etimọlọji na anyị mara ibe bụ alụsị anyị aka na-ekwu na nya ka nsị anyị rapụ ya anyị mara ibe lasị m nkata ma ọ ya aba n'okwu etimọlọji anyị warapụ ibe a na-akọwa ebe ọzọ maka aba a na-ebu ikolo ekolo no many problem ụdị ọbụla ị chọrọ iji wee eweli ya nọ nke igwelitere okwu idol nke abụ gwenitelie ka anyị babazi n'ime ije ababazi ya n'ime etimọlọji so ọ bụrụ na ị chọrọ okwu ukwu a ị nwere ike kpọọ ya alụsị ka anyị ọ nwere ibe mma gweta ka mebi ụdị nwe edelia na dictionary na gweta na ụdị nwe isi egwu idol na I will not just take it no word maybe research give you to know more about that particular word and look really cool now I think I should be man I agawa many things and I gava that place ebe ahụ ka chebe eziokwu ya eziwe pụta mba ka anyị ọrụ eziokwu ka anyị chọrọ ka anyị gaba so ịbịa na nke esi ka mebi ka anyị baa na arapụ idol ka anyị baa ma alụsị ọba idol ma ọ bụrụ idol ka ọ dị ka ebe ị chọrọ ka anyị gaa nke ibutela ọba idol ibe nju egbuti ya enwere example agwa gị n'ibe nju wee sị gị na ụka agwa gị na ndị ụka na-akpọ ndị na-eme omenala idol worshipers mgbe a na-achọ ịgwa gị that na idol ndị na-eme omenala ndị abụrụ idol worshipers that na ka nsogbu wee mata through my findings na ibe bụ idol the real truth about idol worshiping is whenever you are worshiping a god that is not indigenous to your people. Okay. People are idol worshipers. Okay. They are not kata one. Sina kata kanje angwele ewana dia kadavo gudo de across water. So which gala. Ita kanje gala na. They put alose or put ogu. Dovia nevia. nke a ọ tere dị aka enidoro ịkata aka maka na ọ bụrụ na cross ọ na-aje Aguleri na-eje n'ọtụtụ nzu Aguleri ịbụ ọlụ idol worshiper ibe ndị Owere Aguleri maọbụ ndị Igbo anyị bụ na enebe anya ka esi wee dị na ọ dị ka Igbo bụ ogu. Okay, so no but you say na idol bụ ebe ọbụla na-adịrọ indigenous ebe ọbụla ị na-eve na-adịrọ indigenous to your own people na nke nwa bụ onye Umueri so na ije na Aguleri ya ebute ebe ọbụla ya na Aguleri ya worship because na ịbụ onye Aguleri kabịa ịbụ onye Aguleri so na you are not indigenous so ije si ebe a wee jebe Aguleri wee bute alụsị wee bute ọtụtụ nzu Aguleri maọbụ nengo. Well, I think we have taken as much as we can on this segment of this conversation. We have simply run out of time. Join us in part 2 as we settle this matter of idolatry and the test of indigenous. Can you come on part 2? Can you malum berano?